Aswekwe. Otom mini somore. Otom me opanetebele. Engineer Bruno. Abadi abokri boy ileba. Ye do joba. Edo kwezo kuki chemante. Edo kwezo kuki chemante bako na gakuko. Akuko mereme. O mere kogi state mama. O mere kogi state papa. Ebe mo jale kulo bilongo na degu. Mane arusi, wano bi agba meje monu o brother. Anye jema, nuna kogiro, chiche se wale ba. Tawusa lo buru kano pinde manu mabalaga. Papu anu no ni mea. Ebe mo, ojuku bucket again. Ajuku bucket again. Anye tima, mbodo na lo ireneba. Abu ama biaku kanye shabru mundeji na biana. Awari agemele mo mama. Dango kumo. Ajogu kerugu o. Brother onukala. Arabanko. Ebanye jinarose. Arabanko. Ebanye karoda. Arabanko. Ebanye kangunko. Arabanko. Ebanye kinangunko. Arabanko. Keke na pepe. Arabanko. Taxi driver. Arabanko. Lampo driver. Arabanko. Okada pepo. Arabanko. Ufodu daroda. Arabanko. Mo mwebeji beti mpere. Arabanko. Ufodu daroso. Arabanko. Eji beti maroda. Anyala jole. Aswebe. Abalite, onyama mele yoyo. Onime, nama bela gabeja bebe. Emreni na ijokuo, emreni jeje wakuo. Ajinem, Onye mejọrọ gbara mo. mama. Onye mejọrọ mabara. Ewe beneluwa, na ojaduru. Emreni na ijokuo, emreni jeje wakuo. Ọmọdé òkè. Oh. Santos. Nga no be one of the yaba. Alias Babalika. Umene. One of the yaba. Oga red again man. What why? Arabanko. Ebanye jinarose. Arabanko. Ebanye karoda. Arabanko. Ebanye dangunko. Arabanko. Ebanye Amamihe l'ụwa na-eche. Amamihe l'ụwa na-eche. Amamihe l'ụwa na-eche. Amamihe l'ụwa na-eche. Eluwa. Amamihe l'ụwa na-eche. Eluwa. Amamihe l'ụwa na-eche. Gime mma e. Ụmakuwekwuo. Gime njọ e. Ụmakuwekwuokwa. Ịmarakwala sharịrị nwata n'elu ụwa. O jikwa gị ibe ya kwa chai. Arịrị nwata n'elu ụwa jikwa na gị ibe akwa o. O were pikin abịaruola m. Abịala m ịkọla na akụkọ anyị eji eje mba eje okporo anyị. Amamihe elu anyị amaghị elu ụwa chegala anyị ime mma ụmụ elu ụwa ga nkwu ga-eme njọ nwekwu emerụ uwe ole uwe enweghị mmekpa kama ha anyị ka ga-awụchi onye na onye ọbụla emena kere mma ume mma merekwa mma jema onye arụrụ ala na-arụkwanụ ama agbaso ya n'azụ arụrụ ala ahụ ọrụ ga anakwa eso ya n'azụ uche Chineke aya kacha
afụkwa ha ụwa iche gala gị ọnụ ka kacha ya ga-akọva ha ọjọọ niile ndị mmadụ ichegala gị ya gị na-eme na ahịarị mma jisie ike na ka ahụ imega ewetukwala aka ịnụna ọrị mma Igbo ndị ọma Chineke kere ma chọọ ezi mma Imo steeti ndị mma ala Owerri ndị ọma mejirichi mebụ ọchị ndị eji agụ azụari ndị eji agụ okporoko ndị eji agụ amangala ndị eji agụ asụngụ ndị eji agụ ọkpọ ndị ejikwa agụ akọmbifu imeri elekpa nnụrị taa uji na abọchi ala nnekede ekelela m nnọọ nwanne m nwoke nwanne m nwaanyị enyi m nwoke enyi m nwaanyị ebe na abụọ ole nọ na iri ikpe ole ị bụọla chi taa ị na-erikwala ihe gụrụ gị na-afịfeela aka ọnụ ma ịmakwa aka ọnụ n'ihi na anụ ịmagharị ọnụ ejila nwụrụ ọsịsọ ọ ihe mere mma ụlọ ịhụrụ nwa mkpi ya akpa mgbohịa nwa mkpi ihe na-akpa ọwụ nene ọhịa eji ewu ọzọ riri ji mkpụrụ ọnụ egbuo nwa mkpi na-akpụrụ ọnụ n'ihi na nwa mkpi shi ha ole magharị ọnụ ahịa ejila nwụna ọsịsọ ya ọ kpatara akụ rie akụ ya ịghọtala ndewo agbanwezike ịzana kama Igbo oyibo onwe agụmakọlanụ gịnwa akụkọ mere obodo ụmụ anụmanụ ọrị mmapa aka m shanapụ aka gị na ahụ omume anyị ma akọọla gị akụkọ ketaa ewo Wednesday abalị 19 taa wụkwa Igbo anyị taa wo Wednesday abalị 19 ke ọnwa Ọgọstụ afọ 2020 onye jikwa n'isi akụkọ taa ka ọkwame nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uchehara Prince Chima the counselor that Owerri Pikin biko gbaa mbọ share broadcast taa gbaa mbọ share this broadcast ma ọrịla anyị mma ma ọrịla onye ukwu marịla onye nta mma Chineke agọziekwanụ gị immediately ebe na bọụla nọ na para oche gị pụkala mana gị ma ntị ma akọọla gị akụkọ one of Owerri West local government director Horizon Medical Mission o deberela na steeti Imo itazidebrede n'akwụkwọ ahụ aka chiburu steeti Imo ewu sinetọ Rochas Odinke Okorocha ịgbara n'ụlọ ikpe elu nọ na Abuja chi akwụsị nnyocha ahụ otu nnyocha ehimara na steeti Imo ya probe committee nakwa otu EFCC inyochaga ya na steeti gwogwo ma ọ nọ n'ọchịchịrị na gọvanọ site n'afọ 2011 ruo n'afọ 2019 ọchịchara fụọ ma na achị enyochaga ihe dị ọha onye himasuru otu ahụ Okorocha ejije gba akwụkwọ n'ụlọ ikpe elu nọ na Abuja shi aya ha ma ihe mere ejiri ọdọ na-enyocha ya ihe gbasara otu ihe chi EFCC na otu isi enyochaga ya otu ehimara na otu isi enyochaga ya ndị ọzọ nọkwa otu isi enyochaga ya shi ha ụdị nne ya hụ zuru nwu ha fụkwa n'otu onye aha awụhụ njeke ọwa akwụkwọ o ji ejegba shi akwụsị ọchịchị steeti Imo na EFCC ịnọ na-enyocha ya otu mma ihe gbasara otu okwu ọbịa nna ugbulaka na echile ka akpịla ọrụ na okwu ahụ onye ọkaikpe ịnọchidagakwa n'anya sinetọ Rochas Odinke Okorocha ewu ọkaikpe ọba mmadụ abụchi ya rịọ arịrịọ shinwohu biko ahụ nwere akwụkwọ ahụ Rochas gbara chi akwụsị ndị ịnọ na-enyocha ya chi ahụ nwere ebe nwụọ edeji ha ma chi enwere ebe enwere erọ na onye ode akwụkwọ ya sekretarị lọya ahụ idega ya chahụ nwere ebe chịkọta ahụ hụ biko nyehu nwuo akwụkwọ ahụ nwehu jeje kọrekt ya misteki ahụ emere ka a gharakwana iji misteki ya ahụ mere jiji megide Rochas megidekwanụ Rochas ikpe ọwụhụ okwuchakwana mana onye atọni jeneral steeti Imo ewusi osi aka Olisa ekwechere Cyprian aka Olisa jụrụ ajụ na arịrịọ ahụ onye ọkaikpe Rochas ọba mmadụ abụchi ịrịọrịọ ụlọ ikpe ahụ nọ n'Abuja dashi olo ahụ enweghịkwa ahụrị nna agbaala ya akwụkwọ wụ nna agbaala ya
na-asabe anyị akwụkwọ anyị gbara na-present be defense nnụ to this suit anyị mere, so we can still withdraw the suit and make corrections and submit yashi olu. Anyị ama ebe nnu ji akwụkwọ, anyị ama ihe nnu ji eji idegharị n'ime akwụkwọ nnu gbara. Agbaala ya agbaala ya. Ndị EFCC bịakwara abịa n'ihi na Rochas pụfuru ọchịchị steeti Imo na EFCC ụlọikpe, mana onye ikpe nọchitega anya, onye ọkaikpe nọchitega anya ndị EFCC enweghị ihe ọbụla o kwuru n'akwụkwọ ahụ Rochas shi anya ahụ chọrọ iwerehu jee nyụgharịhụ ya achịrị ekwechiri na ha ekwechiri sha Rochas ha ga-ewerehu akwụkwọ ahụ jeje mee correction ero ahụ nwoshi nwo mere. Ekwufu ahụkwanụhụ ero nwo mere n'ime akwụkwọ ahụ nwo gbara. Eyigharịkwana ya wụ ikpe emena ya John n'asụsụ Bekee shi ọ na-ga-enwe isi n'abalị 10 nke ọnwa Septemba afọ anyị nọ n'ime on the 10th of September ka a ga-eleba ha anya na ya wụ ikpe. Ashishi ahụ ka a ga-achabi ikpe gbasara okwu Rochas na ọchịchị steeti Imo na EFCC ka ọ shinwu enyocha mana ya otu Anyam Awodi ndewo, Kalo Kesima Alawuba ndewo, Ego Bọsụ Omekagishi onye ozi ọma ndewo, Collins Mozie eshi ehihie ọma nwanne m nwa Maazị Oke ishi Germany elega, Etoneski Nobechukwu mekelekwa gị, Basil Ezechima nwanọ na Ezechi bụ eze Educhi Nko ndewo, Ndubisi ishi guzo Chika Agụkwe Ebuokwalachi, Lovelyn Linda Elegalam ndewo, yare Owere Pikin, Nancy Ọpara Ekwe, Gozie Gozumọkụ Gozie nwa ndewo, Temple Nkwe, Maazị Tija Okoro, Ben Obi nwanne, Mark Okoro, Kamela onye ntị bụ nka, Ifinanya Okoro, Temple Nkwe Educhi Nko, Elvis Dom Clemso, ị na ha afụ dị mkpa ịnụ isi ego ndewo, ya rela gị mma ndewo, Fabian Chukwudi ndewo, Maximus Patrick ndewo, ya rela nnụ mma, Mike Ekodo Ibuchi, Valu Ebems, Christopher onye melukwe, Chioma Lekwa ụwa ndewo, Prince Emenike mekelekwa gị ndewo, ya rela onye ukwu ma rela onye nta. Ka anyị ga-akwanụ n'ihu. Onye isi otu kọmitii Pensioners Intervention na steeti Imo ewu Maazị Ike Ọhaneje ekwuola shi ọchịchị steeti Imo akwụọla ụfọdụ ndị pensioners ndị lara ezumike nka na steeti Imo ụgwọ ndị enwetabe. Ike shi enwe na ndị akwụrụla ụgwọ ọnwa 4, nwee na ndị akwụrụ ụgwọ ọnwa 5, nwekwala ndị akwụrụ ụgwọ ọnwa 3 shi anwụ ha agbalịala na ndị ka ahụ nwo kwuru, mana anwụ ha ga-akwụsịkwa na njem ahụ nwo mega iji hụ shi akwụchara nwo ụgwọ nwo niile. Shanwụ ha ga-akwụsị, shanwa hụ gakwa na-akwụ ịgala ọchịchị steeti Imo ọkụ otula iji hụ shi akwụchara ndị lara ezumike nka na steeti Imo ụgwọ penshọn nwo. Otu si Management Agency NEMA n'asụsụ Bekee etiela olololo dọọ ụfọdụ ndị obodo nọ na steeti Imo aka na ntị gbasara oke ide mmiri flood nwochọpụtara shi a ga-enwe na steeti Imo n'afọ na. NEMA kpọrọ oku na-ekwu shi ahụrụ shi oke ide mmiri flood shi a ga-enwe flooding na steeti Imo n'obodo ndị nọ akụkụ mmiri, obodo ndị nọ nnọọ ndị mmiri na akụkụ nwo. NEMA eje na obodo ahụ. Onye isi otu ahụ ịnọ na steeti Imo Ogundụ Chidi kwuru shi anwụ ahụ agarịala na steeti Imo jee n'obodo ndị ahụ niile ibi akụkụ mmiri na steeti Imo jee nye nwa ihe ọmụmụ nwa kpọrọ sensitization n'asụsụ Bekee gbasara akpa ide mmiri ahụ eji abịa
ma ya wụ ide mmiri chọọ ịbịa nakwa ihe nwa ga-eji ama achị ide mmiri achọmana ibido. Chidi gwara nwoshi nwa ahụ ga na-ele ogo mmiri chinwo nọ n'ebe nwa ahụ ga na-ele levụlụ mmiri iruru chigharịa elu nwụhụ kpọma nwụhụ bịa mara ihe nwa oge ejije mee ijiji gbochie ya wụ mmiri ịkwa kpahochi akwa achị achọghị chi ha ahụ mere na kansụl ọha ji egbe ma n'afọ 2012 ka o mee ha ọzọ. Ana m rachi n'afọ 2012 enwere oke ide mmiri na steeti Imo ju ọda mmiri eju ebe ọha ji na nubacha imiyo ndị mmadụ chụfụcha ndị mmadụ imiyo lee ubi ndị mmadụ kwagide sacha ebe niile. Japan nọrọ ime ala na-eru ya wụnga mmiri shi ọda mmiri ịnọ ọha ji kwafụta elu ala asị achọghị chi ha ahụ imere n'afọ 2012 na ọha ji egbe ma ume ha kwa ọzọ. Achịkwa enwekwara ka emere na kansụl Ugwuta afọ gara aga afọ 2019 shi ide mmiri ịkọkwara ebe ahụ shi eji ugbulaka na chụma ewu akpị ya. Agwala ahụ ndị ebe ahụ eji na ahụ jeje kwuchicha na nwe ndị nwe kwesịrị ịmata sensitize ya nwe gbasara kpa flood ị ga-eshi arị. Ọchịchị steeti Imo ekwubiela ụka kpanwo ga-eji akụ osisi ndị ga-eru 1 nde 1 million trees na steeti Imo. Ekwuchana ahụ ụka kpanwo ga-eshi akụ 1 million trees na steeti Imo. Onye kọmishọna ogige ya kọmishọna for environment na steeti Imo ewo Maazị Ike Njọkụ o kwuru shi ịkụ osisi na steeti Imo ahụ ga-ejikọla ya mgbanwe ihu eluigwe ti climatic change na steeti Imo. Ọ chịkwanụ osisi ndị ahụ ga na-amịtụ carbon dioxide ịnọ na gburugburu ogige anyị ma nyekwa anyị ikuku ọma oxygen. Osisi ndị ahụ ga na-amịrị carbon dioxide nwo ga na-eji amịfụta mkpụrụ ọma ma na-ewefụtakwa naanị ikuku anyị ga na-ekuru ndị bekee eji akpọ oxygen. Ọchị agakwahụ akụ uduru osisi ahụ ị ga-akwụsị ide mmiri shudroshi nwo ga-akwụsị oshi ga-akwụsị ide mmiri flood makwa ndị ga-akwụsịkwa erosion ebe erosion eji eme na steeti Imo. O kwukwara shi anwahụ ga-eme ebe nlereanya ụmụ anụmanụ eji akpọ naked zoo agaghị eme hụ ha eruo ogo mba ụwa ha eruo international standard. Shanwa ọchịchị mba Dubai ọchịchị ime naked zoo ha eruo international standard ka ndị si mba ọzọ na-abịa na naked zoo bịa na-eme ha ọmụmụ eji akpọ research nakwa ha nchọfụta ha ewuhe onye kọmishọna for environment na steeti Imo ewo Maazị Ike Njọkụ ikwuru echi gara aga na steeti Imo. Ọrịmma it is good. Mekele gị Kingsley Emeka Kalistus Akuchi Femi Kalistus ndewo Uncle Temple ndewo Chisaram ndewo Uncle Temple Ishi Holland gị ezinụlọ gị eleta Osuala ndewo Obiọma Chienye ọnụ ekele m gị. Ụkọchukwu Okorie Ishi Nwafọ ịwụdachi www.africaworldnewspaper.com gị kelega m isha gị editor in chief editor in chief anyị wụ Nwafọ Ụmụgụma ya gajitụbọla meda ya gajiekwala gị ndewo mekelekwa gị Pope Obinna Kenvalu Ebemzuchi Amadi nwanne kem Constance Favor Okekele bụ Michael Tedius nke Makolame
Vincent Izu Abara ndewo Ichichi South ndewo yarịla gị ma Benjak Ifekandụ Enibe onye ọma na Mozambique, Lawrence Martins Chukwukere Prince Nnaọma Ekene Ụwa ndewo, Frank Chuksman Uche Mbewu ndewo, Baselu Ezechima Ani Ibe Christopher ndewo, Gozie nwa Gozumọkụ ekelekwala m gị, Osha Edwin nwa Chinemere ndewo yarịla onye ukwu marịla onye nta mma, Nancy Ọpara Ekwe eshi ebelebenda agakwa ahụ ya mme, let us pray ka nwome ya. Jonathan Mampas ndewo, Precious Ọla ma ekelekwa gị. nwanne dị na mba bịama chifu ndị lọlọ George Okoro onye agọ ọnwa na-etiri ọha one of Owerri West ihe afa ọkaka ume nwanne Dr. Lee Siwayo Okoro London based mo abụrụ m na-ejọtọ Luchimegbole Adowere olu ọnwa gbama Chukwuma Ijadomani ọmala Bruno nne agajeru yọle ọla jolija Dịka anyị na-ejekwa echefukwala ishia yawo broadcast ejishike shia yawo broadcast o deberela na steeti Imo. It has debrede barista yawo onye ọkaikpe Nwagwu Obidike akụsuola Akachiga steeti Imo ewu ndanyị Hope Uzoremma aga ya ugboro abụọ gbasara anwụchiri ndị ọrụ ISOPADEC imega ngagharị iwe na steeti Imo gbasara ụgwọ ọnwa eji nwụọ. Gwa Hope shi omina onwe ya ihere na steeti Imo. Chikemma ọnwa 7 Hope shiba n'oche rịda gọvanọ steeti Imo. Ndị steeti Imo achọọla ịkụ ya he ugboro abụọ, achọọla ime ya atak. Achọọla ime Hope ataki ugboro abụọ na steeti Imo kemgbe ụmụ o jere ọha ji egbe ma honyo ụgbọala ya windscreen moto ya. Ka abụọ uke na nwanne echi nwa chọrọ ịkụ ya ihe na Concord Hotel ebe Concord ebe ahụ ndị mmadụ imere ya atak ewu ndị ọrụ ISOPADEC ya chi ha ahụbe mbụ chi enwebe gọvanọ ejiri kpa mee Chivu Rochas ahụ ga-aka Hope Uzodimma mma. Rochas agwa ọjọọ niile hụkpara na steeti Imo chi enwe mmụọ ụla emere ha ataki kpana chi Hope Uzodimma ahụchechi ịchị ọchịchị ahụwo yahoo na 419 ebe ndị wayo eji agwa ndị chọrọ igwu chọrọ ịṅa ntị ka nwee ike nafụta ndị ahụ chọrọ igwu wayo he chọrọ ịnafụta ya. Osha Hope Uzodimma ha abịala kwee ndị Imo nkwa, kwee anyị nkwa, kwee ndị Imo steeti nkwa, mana enweghị nke ọbụla o mezuga. Chi ha ahụ omega ahụkwa igwu ndị steeti Imo wayo chi ahụ skam ga ndị steeti Imo chi ọwụhe omega ugbulaka chi hụ kpachara anya hụ rụọkwa n'ọrụ ka ndị steeti Imo hụkwanụ ya n'anya. asụwekwe ụtọ mmiri sọmọrị ụtọ mmiri ụkwalite tebele injinia Bruno O deberekwala na steeti Imo. It has debrede onye amụma ụyọ okpere INRI Evangelical Spiritual Church ewo Primate Elijah Ayodele ebuola amụma o kwuru shi ewu amụma akpa ụjọ fearful prophecy n'asụsụ Bekee shi
oke o buru ya wa amụma nye aka chiga steeti Imo ewu aga ya ugboro abụọ. O kwuru chi ụlọ ikpe okpecha ọgwụ ala anyị Supreme Court ahụ nwere ike ti ihu ọnụ ama ahụ nwere ike ịkpa ihu ọnụ na ikpe ahụ nwokpe suru nke mere Hope Uzodimma iji wụrụ gọvanọ ma nwa ahụ ga-ekpegharị ya chi nwere ike kpegharịa ya chi nwokpegharịa kwanụ ya ikpe ahụ shama ahụ ga-achụtu Hope Uzodimma n'oche ọchị aya ha amaghị ọkpahụ ga-esi eme ma ya dọọ Hope Uzodimma aka ntị chi ya mara ihe ọ ga-eme tupu mmiri nọ na bọket erie ya chi ya jikere maka oge siri ike ọchị Hope Uzodimma jikere maka hard time ikpe ahụ chi arụmakpa ha ikpe ahụ ọnụ ọzọ kpee ya wụ ikpe chi a ga-ekpegharị ya chi ekpegharịakwana ya chi enwere ike chụtuo ya n'oche chi hụ jikwa ugbulaka na jikere ma Ari mama ekele gị Augustine Igbo zuru ike gozie nwa ndewo Brighton Nduwishi Orudoma si Mama Martins MC ndewo Lonjaro nọkwa ndị a ekelekwara m gị Prince nna ọma ndewo ishi ndewo nwa nọ n'eze ndewo Mama Stella Igbo nso ịbọọlachi Toneski echi the next attack is killing market Chineke ekwukwala Nancy Oparekwu ishi Hope is useless bunch of Obarara Nancy Oparekwu ishi I wish and pray he will sack him. Ban Penny Ogazishi Hope Uzodinjo want to bring back the work he did in young age. Hope is a Obarara. Kenvalo Ebizimishi the prophets will come to pass. Kamela Onyi Toneski Nobechukwu Eshe, God will make it happen. Prince Willow Collins say Ndewo Eberola. God Jerry Eshe, Hope is going to be worse than Okorocha. Godfrey Eshe, nwanne mmadụ kedoka ime arịmemma. Moro kwata ekelela mege Obiọmachi enyi ọnụ ndewonu ndewonu. Orejiela Itazirejidi ọsọ agbala na obodo Ofekata Orodo kansụl Mbaitolu steeti Imo ebe ndị Fulani eji achị nnama igburu otu nwa agbọghọbịa isi ezuchahụ oke aha ya ụkwanụ Evangeline onye isi agọgbuo Evangeline onye isi agọgbuo nga ojajia n'ime ụyọ arụchabe arụcha akụkọ kroshi isi arịchahụ Evangeline ahụ mma shi oji ime ụyọ arụchahụ arụcha enwere ime ụyọ arụchahụ arụcha oji ajia nga ahụ ọ na-ajia eshi ahụ ya na wụrụ nga ndị Awụsa eji achị nnama nna m nachi ndị Awụsa eji achị nnama enweghị ebe obibi ọwụ nga ọlachi jikwuru nwa akụpa nga ahụ rahụ ọjịa nna nga ahụ echi ahụ ya na wụrụ ime uncompleted building ahụ ka ndị Awụsa ahụ eji achị nnama ịbatara ma nwa batara nga nwa ahụ nwaakịrị nwaanyị ahụ isiarị mma na-achọ ịkwaso shima n'ọnwụ shima ọnwụ tima ọ nga ahụ ka mụ na gbuo ya ma ndị mmanụ nụrụ olu nwa ahụ nga otiga ụmụ okorobịa ịnụrụ olu ya otiga agbarula nga ahụ ndị Awụsa ahụ achara rie mbọmbọ ọsọ ọzọ ahụ ndị Awụsa efu nnama nwa efu ahụmakwa ndị Awụsa anya ahụmakwa nnama ozugbo nwụọ efu ọkpa oshime enwe gbuo nwatakịrị ahụ ewu onye isi ezuchahụ oke eji ajia uncompleted building.
ịgbanye dị na ngwọ ịgbanye ga-eti mpere keke na pepe taxi driver Arema Okwukwe Friday arekwa mema Brighton do ishi it will come to pass. Maazị Okwudelechukwu Ajiegbu Ishoripke n'udo dịle gị ya dịrịkwara gị. Fabian Chukwudi ishi what happened in Mali will happen in Imo State. Obarara King So ishi gods of our land Biafra is fighting them now because of their evil deed. Madabuchi Godwin ishi hope must be out of Imo State government house before the end of this year 2020. Uncle Temple ishi for that prophecy he will not pay anybody again. Obarara. Akachiga steeti Abia iwu Okejie Bakman ikpeazụ enyena ndị eze mmanụ 29 ndị eze 29 ahọpụtara ọhụrụ site na kansụl 17 steeti Abia mkpara ikikere staff of office n'asụsụ bekee eduonwo iyi rịda ndị eze nwa awụọla ndị eze amara na steeti Abia ugbulaka rịda enyere nwo staff of office. Okezie ikpeazụ gwara nwochi nwo rụma ọrụ maka ọdịmma ndị nwochiga nakwa steeti Abia gwa nwochi ọwụ n'aka nwo ka ọ nọ ichekwa na iwulite okwu akụ obodo nwo niile makwa mepee ya site na ịbịa gwa ọchịchị steeti Abia chilekwa ihe ndị obodo anyị chọrọ ihe ndị anyị chọrọ maka obodo anyị dị ma ọchị nwochọla development obodo nwo ma sekuriti obodo nwo chọnọ nwa aka iwu ndị eze chiherela nwo uhola nwo hụrụ chi ndị obodo nwo chọrọ nwa abịa gwa ọchịchị steeti Abia chilekwalekwa ha anyị chọrọ ebe ka anyị lekwalekwa ha anyị chọrọ na obodo nwo ya kwanụ nwochi nwo akpakwala agwa ga-ete ndị eze ọdịnala steeti Abia inyuri ihu chinwo na-akpa agwa ọma ka ha fụkwanụ ịkpatala ndị eze na steeti Abia aha ọjọọ. Aremema Jesus ndewo Florence Nkechi ndewo Shagishi Germany elega Ema Jesus ndewo we are welcome. Gozie Eshi let God protect our land. Prince Nnama Stanley Favor Ofonye Eshi nwanne please play Papa Ababanna Aremma. Akachiga steeti Ebonyi ewu injinia David Umahi ebido na kemana ndị steeti ya ego. David Umahi kegala ndị steeti Ebonyi ndị inwere mmasị ibido ịzụ ahịa na steeti ahụ ka onye ga ego. Okike ego ahụ ụkwanụ mkpebi ọchịchị steeti Ebonyi iji nye na ndị ebe ahụ inwere nnọọ mmụọ azụmahịa aka n'ihi ya chọfara shi ndị bekee nwoji alaiki ịzụ ahịa shi eji ha alaiki entrepreneurship and business mana enwere ọtụtụ ndị enweghị ego nwoji ebido ịzụ ahịa ejila ha aka nwo ji chọfụtacha ndị ahụ ịchọrọ ibido zụma ahịa nwo ga-eji bido zụma ahịa achịkwa na ego nmonye ga mmụọ iji bido azụmahịa na steeti ahụ ahụ ka nwo nwee ike nwee ọrụ nwee ihe ọrụ ga-echikwana ya belayọta ọnụọgụgụ ndị enweghị ọrụ na steeti ahụ reduzuo unemployment echikwa ya meekwa ka okwu akụnụba steeti Ebonyi ekọnọmi steeti Ebonyi ka ewulite ya ka ekọnọmi steeti Ebonyi rịkpụbọ elu ọchị ọhịa mere o ji enyega ndị steeti ya ego chinwoji ya ji bido
ahịa nwoji ya bido zụmahịa. onye ọbịa lele m o apịkịzala gwela kemgbe eji m jiri bema amaweze onye aka m na ndị akụkọ n'anya na O rejiela na Kano, o rejiela na Mali Itazirejide. Onye isi ala mba Mali ewu Ibrahim Boubacar Keïta arịtuola n'oche rịda onye isi ala mba ahụ. Aka ndị agha ala ahụ enwuchiri ya onye praịm minista ya. Onye isi ala mba Mali ewu Keïta arịtuola. Ndị agha na mba Mali ugbulaka na Mali na-awụ a military country. Ọ na-awụ ndị amị ndị chiga mba Mali ugbulaka na ndị agha ekwekwana ndị bekee nwe nkwa shanwa hụ ga-enyefehu ndị ọkpọrọkọ ọchịchị aka ma oge ruru ma ọbụla nwo dozichara ihe nwo chọrọ idozi na mba Mali. Achịkwanụhụ ọchịchị nwo ọchịchị ha agụgahụ nwo chanwo ha abịahụ bịa ịchị ọchịchị kama mana ihe nwo chọgawu ka ọ rịela mba Mali mma nwekwukwanụ ndị Mali nkwa chanwo ahụ ga-enyefe ọchịchị n'aka onye ga-emeghe ndị Mali chọga, onye ga-ehicha ndị Mali anya mmiri n'ihi na ekwufara nchi ndị Mali ha akpaala ahụhụ n'aka onye ke echiga nwogbulaka eritụrarịtụ ewu Keïta rigoro na n'oche rịda onye isi ala mba Mali n'afọ 2013. Kemgbe ahụkwanụ a na-ebo na ya ebubo soja arụrụ aka chee ụzọ ya arịghị ojijiriri shorigo ego nwo ya wọrị corrupt shomakwanụ ha omega shoma ha ekwekụga ya wọrị incompetent na ọchịfu mba Mali. Nwana kwanoche uchi okwu akụnụba mba Mali adaana as the economy editoretiala so bad na ọ jọọla njọ yawu president nwo amanejifuhu economy nwo shohe mere ekwo chutuo ya maka corruption maka incompetency nakwa amanejifuhu the economy ọwụhe eji chutuo ya rịda onye isi ala mba Mali. oge jemi ya gbara je tinye nke ya o amadadela asosha ya ala mana ogo ayọrọ onye otu na makwana sha ya adọla ajọla si ejonde ma ajọla si jonde ma o ejima weno ne Arema Gonzalez his Okezie Backman Ikpeazu, you always give them name Owerri Pikin. Angelina Uduma Eche Agahushi Canada Elega Eche, God bless me. God bless you immediately. Baselu Ezechima Eche, why these people always like to kill human being like them? This is self-hate. They should take her corpse to government. Arema Paul Williams Ishindewo, Robert Oriakụ Ndewo, Toneski Ishi, how much is the money that he is sharing? Amanu me mbegeje bido business amana me. Okechukwu Innocent Ishi, we need those is not our governor. God, please help us about it. Zini Chikwado Ndewo, Stanley Favor Ofonye Ndewo Ishi, chai bro, I like this our language, you make it more sweet. Ọkpa oshi jejere asụsụ Owere anyị ọwa asụsụ mara mma, asụsụ kpọgburu onwe ya ụtọ. Onye isi otu egwu bọọlụ Barcelona ewu Joseph Mari Bartolome o kwuola shi aṅụ ha ga-ahafụ Lionel Omekagụ Messi ha fụọ chanụ ha ga-ekwe ka Messi fụọ chenwe ebe Messi ijega afọ makwa afọ ọzọ shi Messi ahụ ekwuola shi ahụ ga-anọ na otu egwu bọọlụ Barcelona ga-anọ na Barcelona retire as a professional footballer. She enweghị ebe ọbụla Messi jega n'ihi na aka afụchara ahụ na amamaka iko UEFA Champions League Bayern Munich pịara nwụ apịa na apịa pịawasacha nwụ azụ a na-ekwuchi Messi ga-afụ Barcelona, Messi ga-afụ Barcelona, mana onye nwe Barca ekwuola chi enwe ebe Messi ijega. Hello.
otu ego bọọlụ ba Ronald Koeman rịda onye kochi ọhụrụ nye ya afọ 2 na Barca ya kpebiri si ọ ga-anọ afọ 2 na Barcelona. Koeman wụkwanụ onye eje kochi bụ otu egwu bọọlụ mba Netherland ya wụ mba Holland. Barca chụrụ kochi ewu Setien maka mpịawa azụ ahụ otu egwu bọọlụ Bayern Munich nakwa enwefughị ike ịpa yawu iko La Liga ke afọ na nwachụọ nwoke ahụ si ya eje zuru ike. A kpọrọkwana ahụ Koeman ugbulaka na-enye ya afọ 2 chọwuhe ọ ga-anọ na otu egwu bọọlụ Barcelona. Otu egwu bọọlụ PSG eje na UEFA Champions League final ke afọ na aka nwa gbagbuchara RB Leipzig anọ nnọọ na Lisbon, Portugal were ọkpụ goolu 3-1 gbagbuo otu egwu bọọlụ Leipzig ebe Di Maria ịnọ nnọọ gbuke nwa anyasụ echi gara aga na Lisbon. Echegazighị ndị ga-emeri anyasụ n'etiti otu egwu bọọlụ Lyon na otu egwu bọọlụ Bayern Munich. Ndị ga-agba bọọlụ anyasụ agaghị agba bọọlụ anyasụ ịmara ndị nwa Arema anyasụ taa ndị ọbụla meriri n'etiti Lyon na Bayern Munich na ga-eje gakwuru otu egwu bọọlụ iko UEFA Champions League ke afọ na otu egwu bọọlụ Barcelona ịnọ na mba Spain Manchester United ndị ekwensu red ịnọ na mba England Chinwo wetuo aka ebe Ousmane Dembele ịnọ Chinwo ebikwala ya aka Sanwohu erega hụ Dembele erega chụzọ anọhụ ebe ahụ ma otu otu egwu bọọlụ Manchester United chọgakpa nwa eme ezụa Ousmane Dembele chi na otu egwu bọọlụ Barca mana Barca agwala nwụchi hụrụ ebe ahụ n'ojega ụzọ anọghị ebe ahụ Dembele akpa ya aka. Group of company, United States of America, Anokraka. Otu egwu bọọlụ Arsenal achọmakwana ịzụrụ Coutinho ejikwana ịwụkwana onye otu egwu bọọlụ Barca mana o jere lonu na otu egwu bọọlụ Bayern Munich nọrọ na Bayern Munich merụọ Barca ahụ anyasị echi aha agbara Barca 82. Arsenal achọmana ịzụrụ ya Coutinho ịnọ na lonu mana elega anya si Barca a ga-ekwe ka Coutinho laa si achọrọ ịkpọ ahụ Coutinho ka Philippe Coutinho
gbamahụkwa bọọlụ na otu ego one of the very well. Ihe alfa ọkraka ume nwanne dọkọle. otu egwu bọọlụ Chelsea achọmana onye eji agbala otu egwu bọọlụ Atletico Madrid ịnọ na mba Spain bọọlụ aha ya wu Gimenez. Chelsea chọga Gimenez achọshiga ya ike ebe ọchịchọ nwochọgakwanụ ịzụ Kai Havertz ịka nọkwa na okwu ndị Bayer Leverkusen ajụga n'ego Chelsea ịgbaga nwosi ego ọzọ. Ọ dị mma ọkpa ka ọha anyị n'ọnụ na home anyị ma akọọla gị akụkọ nke taa achị onye anyị hụrụ taa ka anyị hụkwa ya echi mbọchị nta anyị achụọ Owere nchi chebirinụm echi bịa ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 11:20 AM erịkpa m ga-ewu ala nnọọ akụkọ ndị ọzọ ịgbara ọkpụrụkpụ kposhirejie kposhidebere nakwa kpa ọsọ shi gbaa. Aha m ka ọkwa ha nwanne gị nwoke Maazị Uchehara Prince Chima the Counselor that Owere Pikin. Ka Chineke ji ike niile gọzie Nna na Nwa na Mmụọ Nsọ. Ndewo. Ka ụbọchị taa gị mma dịkwa nna m mma. Ndewo. Ọ na-adịrịla gị mma.